Only what this video. Share this video. Tag Mark Zion to this video. Tag Mark Zion to this video because no one will go out now. You want to go? Some potaketa can dolly cargo. Oh, or some potaketa. Enough is enough. Mother abofudula Zion abofulu. Mmadụ ọ ya gbafula akụ Zion agbafulu ka nnaju ememenu akụ Zion emenana akụ Zion ọsọ ngonya anyị pụtazie nọdụ na-ekirizi ọ ife ịchọziri oke zawazie ife nkiri nke ife nkiri na nke ikpeazụ a ife ịchọrọ oke kọwa ka ịzawazie ife nkiri na nke ikpeazụ anyị niile ya gbasara gị ịghọtago apụta n'elu ịnọ apụta n'ala ịnọ apụta n'etiti ịnọ all round ọ ka anyị gbafuolu Monde hama mbu webe na nke ikpeazụ a na akụ Zion unu ya asị na unu amahụ mana tag alụm akụ Zion to this video because achọrọ m ka o nweta this video ka o nweta this message because it has started unu obidogo ana m esi ike ibido and unu echekwana na efe ahụ the usual video na-ada emebe ịghọtago ọ mmadụ asị na ọ na-eche esiri cloud ọ mmadụ asị na ọ na-ezugo na-esi ike attention no the answer is no. This time around, achọ nkụkasị ka akụkasị ya okwu ha na-asa anya ọkwere mmadụ ya ekwu. Enough is enough. Enough is more than enough. Ọ na onwe onye ya ekwu mmanwa wezugo ya ekwu. Anyị asala akụ Zion asalụ. Anyị asala akụ Zion asalụ. Nee aka Evangelist Ebuka Obi bikwasara akụ. Look at what is happening. Look at the testimony. Look at the grace on enjoy. Evangelist Ebuka Obi bikwasara aka. Look at the testimony. Look at the breakthrough. Look at ka mmadụ si wee skyrocket here from 0 to almost 100 by the anointing of Evangelist Ebuka Obi. You can see it with your eyes. People are trying to go, can bring the other guy down. The guy, actually, because Nebuba na anointing can do very much alive in ime. The mother contendable with that particular one. Father Okunerele will be pasapa Zion Akadisi again. Nkau double anointing, double grace. Aya sala Zion asalo. Aya gbafuru ya gbafuru. Jenu kpọnwa Ebonyi steeti ya ka mụ na ya kpalị nkata. Aya sala aya gbafuru. Anointing and the grace Evangelist Ebuka Obi do too much that the enemies and the kingdom of darkness are finding it difficult to comprehend. They are finding it difficult to get comfortable with the landmark so far they are seeing. The way isi aga, na aga, unstoppable. Now, Fadoku nerere, wee tụkwasị agba nke wish dinya kelu akụ Zion ị na-emezi expect ka ịfụ na this 2025. Ana m ajụ ajụjụ. Can you tell me the akụ Zion you are expecting to see na this 2025? If a na-agwazi gị ife ahụ double engine, double ration, double preparation, double anointing, double grace. Kelife, watch out for the akụ Zion na this 2025. You gotta go. Onye Chukwu gọziri agọzi mmadụ apụghị ịkọche. Onye Chukwu gọziri agọzi n'ụwa mmadụ apụghị ịkọche. Mana akụ biko ana m ayọ gị ayọ ka anyị kekele ebe inu m nọ na mụ na gị ụdụ mmanụ. Ebukọrọ ha ncha na-etikọ ị na-akpa. N'ebe inu m ọwụrụgodu ka apịata m akwa a na-anya n'onu ma ọ ka akwa white a pịachata m n'ahụ. Ma ọ ka perfume Evangelist Ebuka Obi kuchata nwa obele. Iwukọrọ ife niile tii na-akpa. Ị na-efe ka aeroplane, na-efe ka rocket, na-efe ka jet. Ndị na-ebe akwa na-ebekwa akwa ahụ. Ndị na-akụ nsị ya na-akụ, ma ndị na-akụ nsị obi, ma ndị na-akụ fisikal nsị, ma ndị na-ese fisikal plan anyị machakwu. Mana unu sechi ife niile ahụ ọ na-ada n'elu okwute ka why.
because na Ebube Idume jiaga karịrị. You can say anything you want to say maka this video mmelu. Ịma na onye nwu, I don't send you. Ife mfuru ife nnekwu. Look at the accusation you are seeing today. From nobody to the accusation unu niile ma today. Accusation. Ebe niile ọ na-afịọ. Imagine how many bloggers that was brought together under one product, not to do a competition with Odogwu bidders, not to do a competition with the Kelafaya Alomo bidders, not to do competition with the Kelafaya Alomo bidders Nina, but to do a competition with Zoro bidders. A brand. Do you know how many millions? Do you know Ego spendere in gathering almost all the half of the content creators in the East just for a particular somebody and a product? Yet hand may fall on the ground. Grace overpower money. You wait for that money is not everything. Only grace in a ego. Only grace in currency. You can never in currency or ye fit a central bank. That is the kind of grace anointed Evangelist Ebuka Obi wotarebe akusayon. We are grace no with the Southeast content creators. They tried everything. Unfortunately, not all of them. They got to go just for one man and just for one product. Yet they did not bring down Zoro bitters, but that particular bitter bowed down for Ebubeso Zoro bitters. That is the kind of grace, one anointing. Evangelist Ebuka Obi nyere akusayon butelu. Imagine now, okunere bikwa sabari aka nisi. Kele akusayon ine mezi expert for this 2025. Mboma wonye serena Evangelist Ebuka Obi ayekute ume. Na Zion ayekute ume nekwo onwu keta akwụka nke ya ekwewu maka ọkwọ double exhaust ọkwọ double engine ịghọtago ọkwọ ebube ife akụchikwu n'aka keta awụ ọbịara egbu onwe ihe ka nna gbakwu na agbakwo mekwa on your must get set na agba ife sọrọ ikwuo fe na agba keta awụ expo ife na-ebi mana akọ anyị akpa ya akpa ahụ mụ na rodo na mma ahụ mụ na rodo na mma enye ndị ebe ọsọgbu ya dị ekele ife a na-eri eso nna kehu anyị eke ya eke na nke ikpeazụ a tinye bi nwa obele ọwụgodo 10% ọ ikuku disgrace kutenu nunu ihe abụrụ nna kehu dịka isi Davis egburu aka na abụ ụkwụ gbasara n'isi ebe ya egbuwekwa ebe ya egbu kịta ya ọ ya epe mpe na nke gbugoro egbuo mbụ ọ na-ewughị echekwa isi na kota ichekwa isi na kota the grace the to excess now ọ dunya double capacity now so chukwu na-eme eze ọbụla mmadụ na-eme eze wulu battle of those two bitters wee malụ onye nke asainụrụ anybody mana onye nke n'iji kpọkọta content creators sainụ ha sọsọ ka e wee gbatuo nke onye onye a wee je sainụ ndị ime eluigwe because Evangelist Ebuka Obi anointed that brand sainụ ndị ime eluigwe wee lụwa ọrụ people wee golu the product n'aka wee promote wee something we have never seen. Even those that are now one-on-one, so now they promote that product. And that is exactly what you people did to Akusayon as a brand. Akusayon Abro, a content creator, but all of you joined hand to make him a celebrity businessman. You may go no bikubana ha ne spend just for you to know them. You may go no spend in a burial just for you to know him. You may go no spend in a 50 years birthday just for you to know him. You may go no spend on mobility alone, on security, on a physi, on the kind of life they be. The money they are spending and throwing just for you to know the Obi Kubana, chief priest, vintage interior that you know today. Akusayon is not doing anything of such. And yet,
You know him by the virtue of that grace. That's grace is see from one Ozuobi. Imagine what will happen now that it will combine with Ngesi. Ebe ọkụ na-ere wee pụta, o wee double exhaust, o wee double engine, chakwa n'ụzọ akụ anyị enwe meeting o. Anyị enwe meeting anyị eke nka ya enyebi nwa obere. Ihe enyebi nwa obere. Ịghọtago? Ihe enyebi nwa obere. Ka ndị mmadụ ghara ịnụkwu onu mụ na go ka ọ dụgodon. Tag ya Zion na this video. Ha kwụma amụ were eme video adụkwo serious o.